N'eziokwu Igbo ụtọ ya mere anyị ji anọ ebe a wee na-akwalite ya kwa ụbọchị Fraịde niile. Cheta na Solid FM anyị ji asụsụ Igbo anyị isi n'ụzọ pụrụ iche. Tata ihe anyị na-eme bụ omenala. Oge anyị batara na ya bụ oge kpakpando n'ụlọ ọrụ kara aka Solid FM akara narị kpọm na itoolu ka eji weta anyị mana anyị na-eti eti ngwesị hapụ ebe ahụ na-anụ olu m ugbu a maka na ebe a bụ ebe a nọ. Ọ dị mma ịnọ n'anya, abụ m Chizzy a na-ekelela m ndị Igbo niile ka anyị kọọ n'ubi onye anyị bịara. Ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ eme edebe. Kedu ka esi ihe na-eme edebere ụmụ gị? Ihe anyị na-eji ekwu ihe a bụ na ụfọdụ che na nkwụdebe mba ha wee na-aya isi ga-eme ha ha dị mma maọbụ karịsịa dịka ndị nna nna ya si mee ya wee debe ya. Ụfọdụ bụ ndị hapụgoro ihe niile bụ usoro ndị nna nna anyị ha ji eme wee kee oke na omume ha. Omume ndị ụfọdụ na-eme ugbu a bụ omume ndị ichebe ya eche gị ha ama na bụ omume mmadụ bụ omume ndị ị gaghị aghọta maka na ha na-ayakọta ihe niile ayakọta. Ụfọdụ asị gị na ha na-emezi ụma ndị bịara dịka omenala ndị ọcha, hapụ omenala be ha, hapụ omenala nke ha. Eju ụfọdụ sị na ya na-eme omenala be ha na-emekwa nke ndị ọcha. Nsogbu adịghị. Mana kedu omume ị na-eme edebere ndị ụmụ gị? Ụmụ gị ọ ga-amakwa nna nna gị ha? A ga-amakwa agbụrụ gị? Ka igbubiri ha niile wee sị na nke ị na-emezi bụ nke ndị mba ọzọ na-enweghị gbasaziri gị na agbụrụ gị? Ọkwa ihe ọjọọ. Maka na ụfọdụ na-eme ya ugbu a ha agaghị ama n'oge ha nwụrụ, ha nwụzie ọ bụziri ndị hapụrụ bụ ihe ha bụziri ụmụ nsogbu niile. Anyị ji were isiokwu anyị nke ụbọchị taa wee sị mezie ndụ gị emezie ka o wee dịrị ụmụ gị na ụmụ gị mma n'oge a ga-achọ gị n'afọ gị. Jejuo esi ka ndị gbaa anyị si eme wee na edozi okwu na gboo. Ihe na-eji ekwu ihe a bụ maka ndị ka dị ndụ ugbu a. Ndị dị ndụ ugbu a ewere ebe ị nụrụ nwaanyị maọbụ anụrụ gị unu je kpakwa alụ ka esi eme ya. Maka na ụfọdụ jere omenala ndị mba ọzọ wee na-aya isi ugbu a. Alụkwaghịm bụ nke eji mara ndị Igbo gboo. Ọ na-abụ alụkwaghịm na-adịghị n'ala Igbo na gboo bụzi ihe ọ na-adịzi ka o were isi obibi ugbu a. Na gboo ọ na-abụ nwaanyị ebe ọ bụla anụrụ nwaanyị na mbụ, onye kwụrụ ụgwọ isi ya ka bụ ihe ji nwunye. Ịkwụ ụgwọ isi nwaanyị, iwere nwaanyị ọ mụtara gị ụmụ maọbụ ọ mụtara gị nwakwụrụ ụgwọ isi ebe ihe ama na ọ gịwa na anụ ya. Mana ụfọdụ na-abụ maka ọgbara ọfụ asị gị na nsogbu adịghị n'oge nke ahụ agaala. Ha nwee ike ha gbapụ na be di ha gbakwuru nwoke ọzọ. Ha lụọ na be nwoke na na-amụ ụmụaka na-amụ ụmụ.
nwoke ọ gbakwuru na be ya o wee ka ọ gaghị ajụ ya nna ya na-anụkwara n'ịnụrụ di ewezie ka eji chọọ nwaanyị n'afọ ozi ya maọbụ chọọ nwoke ha na-abụ n'afọ ozi ụmụaka ga-abụziri ihe bụ olu ya ọgbaghara esi ebe niile si enu si na ala wee daa. Oge ahụ ụmụnna kụzie asị na ụmụnna abụrụ ajọ ihe na ajọ mmadụ, ụmụnna kụzie ka esi eme ya asị na ọbụla ajọ mmadụ. Nsogbu wee esi n'ebe niile wee na adagasị. Biko ọ bụrụ na ị nọ n'ụdị ọnọdụ a jee dozie ọnọdụ gị ugbu a maka ndị dị ndụ. Ụfọdụ ozu nọ n'ụlọ ọgba ozu ugbu a maka gịnị? Maka na ha edozighị ndụ ha edozi oge ha na ndụ ha amụ ebe a amụ ebe a amụ ebe nke ọzọ. Ụmụaka tonite achọzie ha n'afọ, nwaanyị nwụọ azọba ozu azọ, esebe okwu jebe n'ụlọ ikpe, agaghị ama ebe a ga-ebu ozu wee laa, agaghị ama ebe a ga-eyi nwaanyị. Ụfọdụ anaghị eweghachi ụgwọ isi, enwe ike eje n'ebe nke ọzọ. Ọ bụrụ na onye nke ahụ akwụkwa n'ụgwọ isi, ụfọdụ na-adịzi Igbo akwụ ụgwọ isi ugbu a. Ihe ị ga-aghọta n'ihe a m na-ekwu bụ ije jụọ ese ozu dịgasị n'ọgba ozu ugbu a. Ụfọdụ ozu dị ebe a bụ ozu na-ese okwu maka na onye ahụ edozighị ndụ ya edozi. Apụtazie were ndị ndụ chọgbu onye a ga-asị na ya asịrị. Biko ihe njibịa tata bụ ịgwa ọnụ maka na ndị nna nna anyị ha emeghị fechacha, ha dezuru omenala edo ya ọdị ụtọ nke ukwuu, ọkachasị ka esi eme ihe, ka esi eke ihe. Ha ma na achọ nwoke na afọ ya. Nke mbụ na mbụ a gara edozi bụ nwoke mụtara ọkpara. Amara na-ekecha ihe niile ahụ na ọkpara ewe n'obi. Ụmụnna pụtazie ebe ọkpara wegoro obi. O nwere ike ọ bụrụ na nwoke nụrụ nwaanyị na-agba gbawara ha obi, mana ụlọ nna bụ nke ọkpara na-ahazanụ nke ahụ azọ. Ọ bụzi na nwoke ewerezi ọnụ ụmụ nwaanyị na-abụ abịazia na obi ahụ, ebe nna nụrụ obi ya, ọkpara ewere akụkụ nke ahụ, nke ọzọ ekewa na ọ bụrụ sọsọ ofu ala. Mana ụmụnna ga-eme ihe a bụ usoro ndị nna nna anyị debegoro, tọọ ya tọ na ala, anaghị aza eche ịwa ya nọgide. Ụfọdụ na-eme na ha agbadago eje napụ ọkpara obi si na enweghị ihe o mere. Ije jụọ ndị megoro ụdị ibe dị otu ụdị afọ ha na-ata. Ụfọdụ wee ike ha agaghị anọ ndụ bizie n'ụlọ ahụ a napụrụ ọkpara maọbụ napụ onye okenye bụ ya wee obi nke o si na mmụọ keta. A na-akpọ nke a nke onye a si na mmụọ keta. Ihe anyị na-eje ekwu ihe a maka echi, maka ọgbaghara na-adị n'iche iche. Ebe ị ga-aghọta ihe anyị na-ekwu bụ ije n'ụka ya ọsị ada n'ọba ozu dị iche iche. Ụfọdụ bụ ndị echefugoro echefu, ụfọdụ bụ anọte afọ aka amazụ ndị wee okporo ha jekpọkọrọ ofu okporo ozu jekpọkọrọ n'ofu ebe wee lie. Ka esi edozi ihe eke oke ihe nna na ihe nna were na ka esi edozi ọnọdụ na aka nọ ndụ maọbụ nna na nna nwụọ, ka ejisi ka anyị bịa tata wee na-asị gị dozie ndụ gị ka ị ghara ịhapụrụ ụmụaka na ndị dị ndụ esemokwu, maọbụ ka ozu gị ghara ije tọ n'ọba ozu ebe a na-ese okwu ebee ka a ga-eyi gị. Kachasị ndị ụmụ nwaanyị na-anụ Igbo nwoke ugbu a, onye ụfọdụ eje nụọ n'obodo nke ọzọ agaghị akwụ ụgwọ isi ya. Ụfọdụ abụrụ ndị akwụgoro ụgwọ isi ha. Ewe ndị ụmụ nwaanyị nugoro, ewego anyị na-anụ ya n'akụkọ, ma na-ewe ụmụ nwaanyị Igbo ugbu a ndị ha mụrụ ụmụ elugo na elu 4, 5, 6, o wee bụrụ ajọ omume, o wee bụrụ omume nkwụdebe mba ọzọ ha gbutara wee webata n'ala anyị, o wee na-enyezi nsogbu ugbu a. Dozie ndụ gị edozi maka ụbọchị ị ga-anwụ, ka ị ghara ịtọ n'ọba ozu, ka ị ghara ịbịa weta nsogbu debere ndị nọ ndụ.
ndị niile were ka ndụ ha si dị ugbu a jiri nke ndị nwụrụ anwụ tọrọ n'ọba ozu mụta ihe. Ndị nọkwa na ndụ ka na-eme ụdị ahụ na-ewere ihe na-emenụ. Hey, ihe na-emekwa anyị ji asị na taba n'ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ọma. Ọdịnala bụ ụzọ anyị ji edozi obodo. Ọdịnala bụ ụzọ udo. Ọdịnala bụ osinachi atọgoro wee dee ya, ndị nna na-ade ya n'obi, ka ya n'obi, ka ya n'ebe niile, isoro ya iwe udo. Mana idebe ahụ na egbe onye na-akụziri gị ma ọ bụ na-ewe onye ekpere gị n'ọsị gị enye na nsogbu n'anya, onye ahụ ị na-ekwu jekwa dozie be ya. Ka m gwa gị nke bụ eziokwu, onye ahụ na-asị gị enweghị ihe na-emenụ, o dozigo be nke ya wee were ụwa otu o si fụ ya. Ọ bịazie na m asị gị hapụ ya, ọ na-eji agwara gị ihe akụkọ ihe mere na Israel. Mana ndị Israel ọ na-abụ ome maka na Chineke ego ha ihe niile, debe ha azọba onwe ha azọ. Ụfọdụ masị gị bịa ekpebere gị ekpere, a na-ekpere gị ekpere ebe imebigoro ndụ gị, isi ebe a piom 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 na-adịghị bụ n'ala Igbo. Anyị mana ụmụ nwaanyị na-abụ anụ ebe a anụ ebe a, mụọrọ ya amụọrọ ya, amụọ ebe a mụọ ebe a mụọ ebe a. Ọ bụrụ ihe a mụtara n'omenala ọzọ, anyị achọghị ịba ime. Mana ịmana ilu ka ya na-atụ, atụọla ọmala ọmala, atụọla ofe ka ofe isi ya n'ọfịa. Ihe anyị na-ekwu bụ gịnị ka ị debere ndị ụmụ gị achọọ gị n'afọ ego ugbu a, ịhazigo ọnọdụ gị, kegoro ha ife, amagoro ebe a gị ọ dị mma. Gịwa mụrụ ụmụ na mụọrọ ụmụ nwoke one na ole ụmụ, unu ekpegokwa udo, unu ekpegokwa udo maka esemokwu n'etiti ụmụaka a mụtara n'ama, ha nọkwa be ha, unu jee mụta ha, dozikwa n'ọnọdụ. Abụ m Chizzy. Ọ dị ma m ga-agbagbo ekwentị ugbu a ka m na gị wee kwuo ya. Ihe njikwa ya bụ na ajigasị m na ụmụ ozu dị iche iche wee ndị ozu nọgoro na-agba ozu ruo afọ ise, afọ isii, afọ asaa. Gịnị na-ese na nwanyị maọbụ ya na ụmụ ọmụ gasịara, maọbụ onye nọrọ igwe nwanyị na ụmụ ndị nke si n'ọhawa na ha bibi n'obi, wee pụọ n'obi n'ebe nke nna ha maọbụ ebe ha bi ugbu a ka a ga-abịa yi nna ha. Ụfọdụ nke ọzọ si mba n'ọhawa a na-azụ ozu mmadụ azụ, anọgide a na-eje ma n'ụlọ ikpe. Ụfọdụ bụ ndị ụmụ nwaanyị mụọrọ ụmụ nwoke atọ maọbụ anọ nwa ha hazighị, a na-ajụ nwaanyị nwụọ ajụbazi ebe ka a ga-eyi nwaanyị. Ụmụaka na-ese okwu ozu atọ na ọba ozu. Efunugo ụdị ife dị otu a, ọ bụ otu a ka esi eme. Nke bụ eziokwu bụ na gboori ndị nna nna anyị ha ọ dịghị ha n'uche, maka na ha na-edozi ndụ ha, dozie ya n'usoro osinachi ha. Onye nwụọ eche ahazie uchichi na abụ ma atọ, chee ndị nọtere aka ha pụta ụmụ na-eli ozu, anaghị eje ọba ozu ebe were nke ha bụrụ, maka na ndị be anyị kwere na elie ozu ọnụmana. Kedu ka isi fụ ya? Kedu ka isi fụ ka esi azụ ozu? Gịnị ka ị chere na ya kpatara ya? Kedu ihe ị ga-agwa ndị na-azụ ozu n'ọnụ ọba ozu ugbu a? Gịnị ka ị ga-agwa ndị piom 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 ofu nwaanyị a na-anụ nwoke atọ mụọrụ nwoke atọ maọbụ anọ nwa, ọnwụọ nsogbu adaa? Kedu ihe ị ga-ekwu gbasara ya? Ịnụnugo ya?
09097711009 ma ọ bụ 09023111009. Nwekwara ike ịkpọ na 07050791009. Anyị na-ekwu dozie ndị gị edozie ka ị wee debere ụmụ gị ihe ọma. Akwa anọ m ya ka were okwu unu. Afọ gị na-ebe iche akpọ. Gwa m afọ gị na-ebe iche akpọ. Nwaba eze. Ọ ga-adịrịrị gị na mma. Ezigbo mmadụ. Ọgụ dị n'ụlọ akarịkwa nke dị n'ama. O nwere mfe egwu eko iti ịkpọrọ ebe ahụ kwuru ya. Ichoku. Ikpe ọbụla eziokwu ọbụla ikpe malụ aka azụ dị na ya. Nke m na-akwụdobe bụ like nwaanyị nụrụ na-anụbeghị di mụọ nwa n'ụlọ. O nwere ike nwa ọmụ toteze nnukwu mmadụ. O nwere ike ọkpaba ya bụ ụdị agwa dịkaja ihe ma mmịa na be ya. Mmago nke ụmụ nwaanyị a edechara mana mma mmadụ ihe ị na-ekwu azụ maka na o nwerebeghị ihe anya na-apụbeghị n'elu ụwa. Ebe nna ya ejide nwa ya yuzuo ya, kedu ihe ọzọ ị chọrọ ọ ghara ime? Alụ bụ ihe ahụ. Nwaanyị ọbụla na-emeda sten, nwoke ọbụla jide ṅụọ nkwenye afụgoro anụ na-agwa egwu isi ya. Ya makwara na nwa niile a na-amụri ya na ọ bụghị ya bụ ya. Aja na nke ndị nke a na-azụ ebe a ya eji papa ego na akọt ya and aghọtaghị. Mmadụ iji n'aka emetụla onwe ya alụ n'ịkpatara ego abụghị ya bụ na ị ga-eti shọpọ nwere ebe nsọpụrụ iyi ya. Ma onye ahụ bụ sọbara weda ma oji ego kpọrọ iwere ọkpa ugwu ya ka bịara ịnarị ya nke omeke ata afụfụ. Ya bịala mma bịala dụsara iji FM mmachi. Daalụ Wabeze. Anyị na-ekwu nwaanyị ụfọdụ bụ ndị nwoke nụrụ ha n'izizi nọ ndụ ọmụta ụmụ ọmụgide ụmụ esemokwu dapụta osi ebe a pụọ o jee n'ebe ọzọ jee mụọ nwa. A na-ekwu ka a na-ekwu osi ebe a pụkwa o jee ebe ọzọ o jee mụọ nwa. A na-ekwu ka a na-ekwu osi ebe a pụọ ọ na-amụ ya olu ugboro 4 nwaanyị anwụọ ụmụaka pụta ọ nọ n'ebe nke ikpeazụ wee nwụọ ụmụaka wee pụta. Ma nke izizi ebe o jere dị nke mbụ asị na ọ bụ ha na ha ka wee nwunye na ọbịa ha ka a ga-ebịa yi nwa nwaanyị. Ndị nke ọzọ maka na ha ji ego n'ebe ikpeazụ mana ihe na-ebugharị nwaanyị oge ụfọdụ bụ ego. Ebe nke ọ mụrụ na ikpeazụ ndị nke ahụ eji ego asị na enweghị ihe na-eme. A na-agwa ndị nke ọzọ na cheta na omenala kwuru na onye ọbụla kwụrụ ụgwọ isi nwaanyị na ọ ya wee nwaanyị were ụmụ niile ọ mụrụ ka ezikwanụ ka si eme etu a. A na-ekwu ka a na-ekwu ndị nke etiti ndị nke ọzọ pụta na onye unu na-ekwukwa n'ihe a bụ nne ha na nna ha atụ aka sị na nna ha na obiribe ha na ihe na ka na-agwa ya na onye na-ewu onye kwụrụ ụgwọ isi nwaanyị ya na ọ dịghị nne ka ndị a niile o weghachiri ụgwọ isi ya. Ajụọ ụmụnna sị na ọkwa ofu onye ka ha ma bịara n'ọrụ ada ha nwaanyị. Ihe a ka ọ bụ egwu ka ọ bụ ego ozu wee dọrọ na ọ bụ ozu kemgbe afọ 5. Ọ ya jesi ewere ndị nọ n'ụdị ọnọdụ a dozie ndụ ụlọ edozie. Afọ gị na-ebi shakpọ. Ekele gị ndị ka imelụ.
Ngwa ya fucking ebi shabo. Etu ebe ọ na-akpọ. Okwu iweta na mgbede amaka. Akwado nkọpụta ekpeta ndị ọtụtụ ndị mmadụ n'ọnwụnwa. Onye tiri ka ọnwa tinye ya ọnwụ tinye ya. Onye m na-agwa ndị mmadụ bụ onye ọbụla ama ọnọdụ ya na di ya agaghị adịtọ bido n'oge chọwa achịchọ mara ma ha ga-alụkọ ma ọ bụ mgbe a na-agbapụ. Alụghị mmadụ na ihe dị ya gbaa maka na ihe anaghị adịgide ọnọdụ ọkụsị. Gụọ mmadụ n'ime ebe ọkụ ga-esi okwu na onye a bụ ndị ihu ebi ebi ruo ụbọchị ọnwụ ga-eto adịda na onye alụkọtara gbapụ ma nwoke ma nwaanyị adị ndị niile na-achọ ụbọchị mmadụ nwụrụ na ụbọchị a ha ga-adọwara nke ha emechere ya bido n'oge gwa onye ahụ na ihe oge ka ga-emekwa ụbọchị dị ụta onye ahụ ghara ihe oge ma bụrụ ihe onye ahụ ga-echegharị nchọwa na mezi ihe niile mgbe ọ nọ ọdụ o mezie ya daalụ agbawo ụfọdụ na-eme ihe dị otu a na-eme ya nwanne ya nwoke lụtụrụ ya aka ụfọdụ na-azụ ihe a niile ka e wee bịa tụọrọ ha ụtụ na ha chọrọ ime nke ha na abịa na be nke ha na a ga-atụrụ ha ụtụ azọbazie ozu zọba na oke ha ka e wee wetara ha oke ha mana nke bụ eziokwu bụ ejikwana ụmụ piom piom na alụkwaghị m a mara ndị Igbo 09097711009 maọbụ 09023111009 dozie ndụ gị edozie ka ị debere ụmụ gị ihe dị mma debere ha udo anụ nwaanyị osi na be dị gbapụ jee mụọ n'onye ọzọ nwa osi ebe a gbapụ jee mụọrọ onye ọzọ nwa nwaanyị awụọla ozu ya nọ na ọ bụ ozu kemgbe afọ 5 ọ dị na mma ebe a na-azọ ebe a ga-eli ya afọ gị na ebe ishi akpọ ọ dị mma 09097711009 maọbụ 09023111009 anyị na-ekwu ka mmadụ ga-esi dozie ndụ ya edozie afọ gị na ebe ishi akpọ ndị ka ime nwanne Ogbonna gaa n'iru ihe mepụrụ na ndị Igbo nọgidere mụtawa ihe na-ekwesịghị ka ha mụta ọ bụrụ ma nwaanyị anụọ di ahụ ga mee ihe n'isi ya ọ kwụgodi ebe ọzọ ọmụgodi nwa iri na omenala nke be anyị ọ ka bụkwa nwoke ahụ kwụrụ ụgwọ n'isi ya na ụmụaka ahụ ndụmọdụ na-echekwara ndị na-azụ ozu ọzọ ọ bụrụ na mma etufu ya ọ baghị uru ịga na-azọ ọbọ mma si onye azọ na ozu azọ ọ bụrụ na mmadụ nụrụ ebe ọzọ ya kwụ ụgwọ isi ya papa ga-ebi anụ ya ndị ahụ oge ụzọ ọnụ dị na be ha nwekwara ike ime emume na nne ha nwụrụ kama ọ bụghị na ha ga-aga buru ya nje ha nwere ike mee na ọ na-abịa na ha mee emume na nne ha nwụrụ ndị ahụ na-azọ ihe a ịmacha ụma na-azọ ọzọ daalụ 09097711009 anyị na-ekwu maka ka mmadụ ga-esi dozie ndụ ya ụdị ndị ji omenala ndị ọzọ anyị isi ewe obodo ama bụ na-anụ igwe dị tupu ha nwụọ ejighị alụkwaghị mara ndị Igbo afọ gị na-ebe ishi akpọ na-eme ka o tekwa na ndị ka ị mere ndị ka ndị opi mere nwanne gaa n'irube ya nkenke daalụ
nwanna ka m lụọ okwu a dịka isi kwuo ha na-ejezi na ndị igwe ndị a jekwuru bụ ndị ekpere ndị ụka ndị onyeisi ekpere ha ka ha na-eje n'onyeisi ekpere nke onye isi ekpere nke ekwu daalụ na-emeka daalụ ọ dị mma dịka o si ada ịma ụfọdụ ihe na-apụta ụfọdụ amaghị dị ọnụ mana ụfọdụ agbanwee na-achọ ili ozu ugbu a maka na ndị ụka na-agba akwụkwọ n'ụbọchị nke ndị bekee Satọde ewere n'ozu niile wee tinye na Fraịde a na-ajụ gị na-emere na asị na ewe ndị ga na-agba akwụkwọ kama sị igbe ozu na a ga-abịa n'ụlọ ekpere ha bịakwa gbaa akwụkwọ n'ụbọchị Satọde a n'ọkwa ndị ụka na-eli ozu kemgbe ndị ụka yibere ozu gbaba akwụkwọ bụ ihe n'ụbara ndị mmadụ nwanyị a na-atụgharị ihe niile atụgharị n'afọ ka o si ada nwanne anyị nwoke kwuru okwu wee sị ndị Igbo nọkwazi ya ihe a niile na-eme anyị ata na akịja eze atụọla ọmala atụọla ofe isi ya n'ofe biko onye ọbụla bụ mara ihe na-eso okwu ya emezina ya anyị kwuo na nke anyị ilu ka anyị tụrụ ọ bụrụ na anyị nọ n'ụdị ọnọdụ a edozie ndụ gị edozie ọ bụrụ na ị nụrụ nwaanyị ịnọ n'ọmụgwọ nwa na be onye ọzọ chekpa mara na ị ga-eweghachi ụgwọ isi ya ma ọ bụ ijeme ihe ị kwesịrị ime nwaanyị akwakwanụ onye ọ nọ na be eziokwu adịghị ama ndị a gwara ndị a maka ịzụ ozu azọ ndị eze kwune n'ụlọ ma na ihe unu kwesịrị ime otu a ka anyị ga-ezi wee dọbile ya ihe anyị tụrụ bụ ilu okwu niile ekwuru ebe a bụ echiche ndị kwuru ya ọ ka o wee dị maka anyị na-ekwu ịmara ihe dị mma mezie ndị gị doziere ụmụ gị edozie ka e were ihe dị mma udo ka ị were ka ọ bụrụ ihe ndị ị hapụrụ ma ọ bụ ụmụ gị rutere n'aka gị ya bụ hapụrụ ndị ụmụ gị ihe ọma site n'ọdịnala mara mma nke ukwuu ọ bụ ụzọ udo ekele na m onye ukwu kele onye nta jee na Kpakpando TV nọ na YouTube ka ikiribe wee fụ ka anyị si eme ihe niile mbugharị ọnọdụ ugbo anyị laa afịa wee banyezie n'oge oge udo oge na oziọma Ejiofor na-eji anọlụ ya asị m nke echi ya zelu cheta na abụ m Chizzy ani jesoro m na Facebook Chizzy ani na Facebook Kpakpando TV nọ na Facebook Kpakpando TV nọkwa na YouTube ilu ebe anyị sọbskraịbụ ka m na gị ka anyị na-afụ ka ị na-afụ ka anyị si akwalite omenala ebe ahụ ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma dịka m si ekwu cheta na abụ m Chizzy ani ka ọ dị n'o na-asọgbu nwanne m nwoke Chika ma eche ekelela gị ọ ga-adịrị gị na mma